nwere ihe onyonyo m tinyere mkpụrụ ụbọchị one na one gara aga. Amaghị m na ya bụ ihe onyonyo ga-eme ọfụma. Ebe m tinyere mkpụrụ osisi ahụ a na-akpọ mkpụrụ chakoro ma ọ bụ mkpụrụ mbembe. Mbembe anụnwa bụ mkpụrụ osisi m nweburu enwe mgbe m racha ya n'afọ gara aga. M were nri mkpụrụ ụbọchị one na one gara aga wee sị mba ka m gosi ya ndị mmadụ ka m mara ma ọ ka nwekwara ndị chetara ya. Ụfọdụ chetakwa ya, ọ tụkwa m n'anya na ọtụtụ ndị chetara ihe a na-akpọ ya bụ mbembe ahụ. Mbembe ahụ na-adị oji na-adị kpụrụkpụrụ, mana ka m wetara ya nwefu na o mesara ndị mmadụ wee sị mba na ihe mere bụ na aga m aga wee chọọ mbembe ahụ. O nwee ebe m maara ukwu osisi ya bụ mbembe dị. Mụ na nwanne m wee kwado wee gawa ebe ahụ. Ebe ahụ tetukwara obere aka site n'ebe anyị si. N'elu ojoko anụnwa esitere m ya maka o pere mpe, ọ dị obere, wee seti ya wee gabazie ebe ahụ. Ka anyị ruru ebe ahụ, anyị chọpụtakwara na ebe ụzọ esi aga ya na ọfịa eruchigo ya ọfụma, na nwoke ji ọgwụ amamihe ji wee kwuchite ose ya ka ndị mmadụ ghara ịba n'ugbo ose ọ kọrọ. Ya bụ ihe ị ga-afụ n'ime obodo. Of course, mgbe anyị ruru ebe ahụ, anyị chọpụtara na ọfịa dị ebe ahụ abụghị ihe anyị ga-emenwu, wee jiri nwayọọ wee nabara onwe anyị. Mana ụbọchị ọzọ ọ bụ na anyị gaba ihe ọzọ emere, anyị ejiri mma wee gbuchinata ọfịa. N'ihe kara m obi ejiro wee baa ya bụ na ọ chabeghị acha, mana ya bụ ihe ka dị n'elu ọfụma na ọ na ọ chabeghị.